Yon buggy bagote ba. Boom. Listen, I try much from you. I try much from you. Kwe mani ho wala merenga ga ba ni wa ko Facebook and other platforms. Nga ni ru me wala. Bishop Ganiru. Apokola ma ha again. Him na jogo gineti owoge bo mo na kwa bishop awon pare. The way for na la te bidere moto lara maso. Hey! Chineke ke ba ko diski ale branga bia bukara botele. That's branga bia. Don't think it's na botele digechi. Tono. Lele ho wa branga be brom. Whatever fast bia. Oya kwakwaran ga kwasin dalili ke. Oya kwara ke be maka. Le waya na do dia se ka mago ko obotre. Le waya na do dia sabe. Elo ya kwara ke sin dalili ki. Bishop akwara ya manzo ya. Kaga ya ho sin dalili ke sera sege ya. Hey, Chineke na. Onye taga before ya, onye taga nyere ga iji zo heke. Mba Bishop. Ije ego gị zo ya. Eji m ego m zo ya Bishop. Ọrụ ga wo midwife. Mba ube m wife. Ọrụ ga wo midwife. Gị si ubere o totally gị dị ọrụ ga wo ọrụ ndị midwife. Mba biko eweliwe an mere phone accessories. Ire phone accessories. Ọ kwado dị akwa unu na-eyi. Ịgbara boy ka wee ire ga nke onwe. Nke m. Were reverse jakwa again. Eweli we well onye get man gbarala ga enyi mbụ. Mba o. Enwebe get man bi na ya de chief ọwụla gbara ga enyi sị ga baby bịa. Bishop mba. Mba, onwebe m. Bịa were phone. Wanye ebe Bishop ahụ onye Imo State. Mnoga aha m n'ọnụ na mnoga aha m n'ọnụ na mekwubi okwu dị shiri. Praga akpọga m bishop asaga m ihe ọbụla m sara aga. Ọhịa ji bịa were otele gị bụ isi m chaka m hia. Eweliwe biko gbaghara. Praga akpọga m bishop. Kpachi ihu ndị ekpere ufu ma bịa nga bịa akpọga m bishop ahụ ma ime steeti. Bishop chọ ka mbewe n'akwa otebe nliri nna m. Na gịnị mere? Otebeghị nliri nna m ebechago m akwa nke ajọ ka mbewe akwa ọzọ. Ọmụ gburu nna ya. Oge. Elehe gbasara nna gị wite ihu ga yiri ekpere ndị ufu ma ịbịara ga bịa sịgba otebe yiri nna. Ịbịara ga bịa ịbịara m otele. Eweliwe. Ọwụ gị nwa wee pụzọ bụ ime m akwa. Ebele. Bụrụ otele ndị getimana gbarala enyi bịa ga bịa apụọrọ m. Ebe n'Imo steeti ka ishi. Ahụ m onye Ugwuta. Ebe n'Ugwuta. Ezi ọsụ. Ebe n'Ezi ọsụ. Ezi ọsụ aha ya aha bụ anyị Ezi ọsụ. Ebe ishi na-anọnyere m. Anọ m na Ghana.
Ghana nga ka ị nọ. nke ebe ahụ ịma. Nke ebe onye ma. Ọkpụ nne ji abịa ewere ihe from mmadụ. Ọkpụ nne ji etuka abụọ ihe ọwụ. Iji ụmụ ole? Bishop eji m ofu nwa. Iji ofu nwa ịmụtabekwe ka esi etuku adara nwoke ihe. Nne gị na nna gị adị ndụ? Nne m dị ndụ, nna m adịghị ndụ. Nne m dị ndụ ba nna m adịghị ndụ. Gịnị gburu nna gị? Ọ rịara ahụ wee nwụọ. Ọkara nka nwụọ? Ị dị afọ ole? Adị m 33. Onye tụwara gị ime nwa ị mụrụ? Onye mụ na ya meburu enyi. Onye tụwara gị ime nwa ị mụrụ gị so onye gị na meburu enyi? Enyi m nwoke mụ na ya mere enyi. Ị ka kpọghakwa enyi gị nwoke. Ka ị nwere gọt ịkpọkwa enyi gị nwoke ọkwa ụgwọ isi ị bịara nga bịa ekpe ma na enyi gị nwoke. O nwere ike kpọọ gị mmere eji tụwa gị ime. Lee patan iji bi drọpụ fon. Gị ziri ozi gị hụrụ jahe nga niile nwatakịrị ebilie pụrụ ịgwa m onye enyi gị na ya. Elee ihe megara na-atụwa gị ime? Bishop ihe ndị ọ gwagasị m o nyegasị m promise nchekwa na ọ ga-awụ eziokwu. Ihe ndị agha gwara gị iji kwe bụ he without condom. Ọ sị na ọ ga-alụ m. Ọ sị gị na ọ ga-alụ gị. Ọ gwụla ihe ị nụrụ ga-esi ya bama na arụ nye ya hụ without. Ma Bishop ọ hụkwara m n'anya. Ọ hụrụ gị n'anya. Ebe ọ hụrụ gị n'anya lee ya eme gị na ebighị. Bishop nke ahụ mma nkọwanwu nke ahụ ihe a na-akọ n'ebe a ewela iwe. Nwa gịnị ka ị mụrụ? Amụrụ m nwa nwaanyị. Achọm that touch from you. Achọm that touch from you. Achọm that touch from you. Ajụ gị nwa gịnị ka ị mụrụ ga-ese mụrụ nwa nwaanyị atakọchighị eze. Ajụ gị nwa gịnị ka ị mụrụ ga-ese mụrụ nwa nwaanyị ga-atakọchighị eze. Onye Ghana tụwara gị ime ka onye Igbo? Onye Ghana. Rosanna, ị mụrụ onye Ghana nwa? Bishop. Ndị Igbo ọ nwụrụ anwụ na Ghana gaa nwa onye Igbo dị ndụ nọ dị a? Bishop ha nọkwa ya but ha na-anaghị agwa anyị eziokwu. A ga-enwecha nwaanyị na be anyị bịa na-atụzi n'anya asọ mezie. Onye Ghana tụwara gị ime na gịnị wụ eziokwu dị n'ime ọ gwara gị ọlụlụ alụsịghị? Onye watch night kpekwara ihu ndị ekpere ufu ma ị bịara nga bịa gwa m sọ onye Igbo a na-agwa gị esi akwụ mgbe mụrụ onye Ghana nwa na ha afọ a bịara nga bịa gwa m onye a na-agwa gị esi akwụ kwa ihu ndị ekughị mmiri doro etido bịara nga bịa ha nakụ ya kwe plas ọ gara ga zụrụ mgbe ha n'ahụ. Proluchi tabia ngabia gwa msana kwa ya shaka. Ebre gugu. Bishop, Apo kwa ma again. Ihe wala mjuga talk to Bishop. La nya dem page nwo. Don't ever mention my name. I think man of God again wo. Don't mention my name. Wo mu awonye gana emoro nwa. Eweli. Ibra here for retrieval of for element alotati. Don't ever come here. Mna to gather come out again. Iwe gade loko bara. Imewele na ko ye mege no na fasting and praying na. I'm going to come again.
Actually, my fasting mo 12 o'clock. Magalo arịrịtị. Mba olube. Ụmụnne gị adị ole? Adị mmadụ atọ. Stroke ọ dala mmadụ n'ụlọ unu mbụ? Mba. Gị na nwoke ọlụọla ọgụ mbụ gị ghọọ ya aka n'amụ? Mba, mụ na mmadụ. Iji agwụ ụra? Mba, anụ agwụ ụra. Otele o ji akọ ụkọ every time? Mba. I butela ọrịa otele mbụ? Ebutebeghị m. Ahụrụ m eshi. Ọ na-eshi ma ọnwụ na nri ebi nsi. O ji eshi oke ushi. Ọ na-eshi oke ushi, but ọ na-echite ushi. Ugboro ole ka ị na-eri nri n'ụbọchị? Ọ dị ka otu a mere fasting taa na. Ugboro ole ka ị na-eri nri n'ụbọchị imeghe fasting Chineke agbaghị ọkụ? Ọsọ abịaghị imeghe which fasting? Ugboro ole ka ị na-eri nri n'ụbọchị bịara nga abịa ịgwa m sị imeghe fasting? Bishop. Dem you nwa bingo ịbịara nga abịa ịgwa m sị imeghe fasting? Nnụ sị imeghe fasting? Mmara asị gịnị mere? Imeghe which fasting? Bishop Ugboro ole mgbe ka ị a na-eri na-eri nri ugboro n'ụbọchị this girl? atọ mgbe ọbụla ugboro abụọ. Otu a mere fasting na ofu ugboro ka m na-abịa iri kịta. Elu ọdị nwere ego na fasting na-akwa gị imeghe fasting. Imeghe fasting. Lekpa ihu ya dị ka ihu adaka. Bịara nga imeghe fasting. Ma ahụ ezeghị. Iche onye na-ara oke glucose ịbịara nga abịa gwa m sị imeghe fasting. Iji ezu ohi? Mba Bishop. Aparị ọ dịghị? Bishop biko ise gịnị? Aparị ọ dịghị? Bishop aghọta m nke ahụ. Ịma ihe wa aparị? Ịdị aparị? Mba aparị adịghị m. Adị m active. Ụmụ nwoke ole tara ala gị? Bishop ụmụ nwoke abụọ. Ise dị afọ ole? Adị m 33. Ịdị 33 na ụmụ nwoke abụọ tara ala gị. Ihe ọ na-wee bụ idewe fon. Gị bụọ otele gị niile, pantị gị egosi. Naanị ụmụ nwoke abụọ tara ala gị. Ihe ọ nwere ebere idewe fon na. Gị eji ihe nga niile ka e mere gwa m sọ ụmụ nwoke abụọ tara ala gị. Ụmụ nwoke abụọ ọwụ mụ na gị bi. Ana m agwa gị eziokwu na kweta n'ihe m na-agwa gị. Ọmụ aka ejiwa sọ mụ na gị bi. Mgbe ị na-agwa gị onye eziokwu. Odi mmadụ gị odi plaza iwu ndị na-atakarị ya ndị yi eji. Dem you. Kpachi ihu egbe na-evu ama ebere gwa m ụmụ nwoke abụọ. Ụmụ nwoke abụọ. Ije anyụ? Bishop anụ m anyụ ọfụma gbawụrụ m ọma ka esi eme ya. Senyo gagana. Anụ m anyụ ọfụma. Ọ mara ka esi eme ya, anụ m anyụ ọfụma. Ma anụ m aga chọọchị, anụ m ekwu eziokwu. Ị ga-enyela ụdị mkpu ị na-eti? Bishop ọkwa na olu ndị Ghana ka m na-eti ya ọ ntie ka ị nọ. Time? Omega wumla. Daina la lenye wugela. So what gonna? Bishop, asị nọ n'olu ndị obodo ka m na-eti. Time. So what? Man. So meka onye. Onye ka meka go. Bishop biko agbakwa m eme. Elenye wugela. Ịghọta. Tiwenu mkpụrụ ọwụ manụ.
Elenye wugela. Au, dainala. Megawunyela. Spell lawyer. Bishop. Si, ba si ya unukwa nke si anya ho nke si garota. Si gara Otele. Ke garola. Omu ke garola. Ke garola. Genotype of it. Eh. Blood group of it. O positive. One number. Bishop eweli wa bia na DM. Kwe mkpu di mkpu ọ na-eti mkpu ndị ọbara na-agbaghị ahụ n'isi ngo. Gbanyụọ TV ahụ. Gbanyụọ TV ahụ. Gbanyụọ TV ahụ. Bịaba bịa ahụ ọnụ gị mkpụrụ. Gbanyụọ da TV shukwa agbasa. Achọm da touch here. Achọm da touch here. Tiyiri ọpara Adam. Bịara nga bịa takọshigere m eze. Sorry. Ọpara Adam. Asị gị gbanyụọ da TV. Agbanigo na. Pati ihu ọpara Adam enyi na apụlụ bịa nga bịa chekara m ọchị. Asị gị gbanyụọ TV ahụ ebe ahụ dị noisy. Agbanigo na Bishop. Ekpe ihu ya dị nnọọ ka ndị na-arụ plọmba toilet. Pranga bịa takọshigere m eze. Sorry. Sorry nke onweghị. Mota. Look at ahụ na-agba mkpụrụ gebịa nga bịa takọshigere m. Mee like this. Look at. Ibu ọrịa shuga. Gịnị mere ahụ ọnụ gị ji adafụshiga. Oge ka m jụga ga na-emetụ ya ka wụnga ka ebere ifufushi ya Chineke agbaghị ọkụ nwa bingo. Otu aga ọ dị isi mụ. Asị gị achọ m data ọcha onye gbuwara isi. Pranga bịa takọshiri m eze. Ekpe ihu ya dị nnọọ ka onye a na-akpọ oke plọmba. Pranga takọshigere m eze. Ọya dewe fon ahụ n'ala gebili ọtọ gị lara m azụ. Dewe fon ahụ n'ala. Dewe fon ahụ n'ala. Look at. I said get the phone on like how will log it. The phone on there. Hey, I'm a slata tokuga, Meslata tokuga, Meslata tokuga, Meslata tokuga, Hebrangata Cosgramese. Lasso. Look at. They were iron on Ako get tire. Look at the Pakaga from Walla, Konyeku and them now. Pranga Atakoshikra Mese. And I'm not like this. Not like this. You change their name and them mad barbecue. Where the cat boy up a fish pie. Pranga Negaka. Na mangishe fotowa. Ya, mpagorero taba. Ele hakagi general like this koye kugo taba. Mpagorero taba ibiraka bia weraka. They were like this boy. Oh, what I am. Sorry. You say sorry for yourself. Sorry, come with. Braga fault to rebaka konyem peana. I resend them mad taba. Pulo white here, you turn there on quarantine. Branga Bianer and Bianga Takashikra Benze. Quite honor at the tofu. Hapotatapa. Branga, I thought to get fur. Gake, but I thought to ye. Erewa be colostra, Okogano like a mukera colostra. Branga Bianer, Matakashemeze, you know, Yachigach. That what I found okay? The way who got on straight issue. The way who got on straight. It's how I got do say.
Achọ m ihu ọchị ahụ n'ihu gị dị a. To egburu gị mma n'isi bịara nga bịa takochiri m eze. Enwere isi nga ọ dị mma. Lekwa ahụ ọnụ gị gbakpacha mkpụrụ ọ bụrụkọdị animal akpọghị idiot. Ahụ ya lekwa ụtọ ahụ ọnụ gị ede. Gwa onye ahụ gịnị anọdụ ya saba mụrụ ụkwụ dị asị agbanyọ that phone dị ya. Mandela office. Ya agbanyọ that thing m Chineke agbaga ọkụ dị ya. Ọgbanyego. Pranga lekwe nga imi gị ha. Na mama mpaga ọrịa ụtaba. Pranga bịa takochikere bụ eze. Ma ahụ eze gị. Look at. Iche onye conversion ọrịa ala mbụ. Mgbe dị ntakịrị zuru ohi ọkụkọ. Mba. Pranga bịa ajaghị eze. Ajaghị eze. Iche ndị nrụọla na pool office. Enya wetu aka gị n'ala. Gwa ka okwu isi bịara ịkọ. Lekwe ihe anya meghe ka ndị eleghe akwụkwọ pool pam 1 pam 2. Lekwe ihe anya meghe gị ka ndị na-eji ele akwụkwọ pool pam 1 pam 2 3/4. Iwe onye ebe Anambra. Ngọcha ahụ nọ na-enya ngọcha ahụ nọ na-ekwubi okwu n'isi. Then ihu gị ahụ straight focus this boy. Asị gị focus. Front ege yicha nwanne Zazu. Bịa nga bịa takashịrị m eze gwabụsị iwe onye Anambra. Enwere onye Anambra dị otu ede. Enya dewe ihu gị ahụ ọfụma. Kpiyiri ndị egburu tikọrọ aka kugbuo Mohbad. Bịa nga bịa agwa m Anambra. Asị gị dewe ihu gị ahụ ọfụma. Lekpolia dị nnọọ ka ndị na-agba hypochese keke. Bịa nga bịa na Anambra. Hormone breaker. Ebe na Anambra. Agụata. Ebe na Agụata. Akpụ. Ebe na akpụ. Ma aka gị aka n'otu gaba. Ihu gị aka ga-adị focus na. Enye m akụla ahụ gị aka change gị ihu. Nọrọ nga dewere m ihu gị. Pranga bi medụsọ onwe oyi. Na-ajụ ga were smiley face bịara m ga. Tiche ndị otu Pastor Jeremiah. Iji ụmụ ole? Ofu. Iji ofu nwa. Nwunye gị kwanụ? Alụbeghị nwaanyị. Oke, tụwara nwaanyị ime ya mụrụ gị nwa. Gịnị ka ịkpọ n'ọnụ ihe a? What do you have in that your mouth? Amen. Nwa gịnị ka ị mụrụ? Nwa nwoke. Gịnị ka ị na-arụ? I sell door. Ese? Imported doors. Ịreghe nkịta. Door, ụzọ. Ị ga-agwa m si ire gị ụzọ. Ga-esi ma they sell dog. Look at nwa bingo nwụrụ anwụ ịbịara nga bịa asụkara m bekee. Onye weli isi gị ahụ elu. Look at it. Mgbe ịkpara ihu onye gbagha hypothesis keke ịbịara nga bịa asụkara m bekee. I they sell that. Ịkpọ dọọ ya wụrụ meche na ọwụ dọgụ. Iwe weneghị ụzọ. Them you. Iche ndị ụmụ nwaanyị na-esefu nọmba ha mugu 1 mugu 2. Bịa gwere restart your face ọkpọ nwaanyị enye ire. Odi mmadụ nwaanyị gị sefu nọmba gị na ya esefu onye mugu 1 ọrụ ụzọ. Bịa esoro m bekee de say das. Iwe weneghị. Them you. Azụ ara.
Kebishna watch I. Lagos. Nkịta ọtala gị mbụ. Mba. Iji agba ncha. Mba. Ịdị afọ ole? 30. Ị gaala be dibịa mbụ sị agwọrọ gị ọgwụ? Mba. Iji anya oke nshi? Nri oke nri sometimes ana m anyụ oke nshi. Iji aṅụ goof? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba, ha na-aba anwụọla. Nna m donna. Mamsị mpa gị na mma gị anwụọla donna. Donna. Gịnị gburu nne gị na nna gị? Ha rịara ọrịa. Ọrịa gịnị my brother? My brother, April mbụ my mpa nwụrụ. Donna. Orphanage son. Nwa na-enwe nne na-enwe nna. Ebere gị ugwu? Yes, yeah. Mkpụrụ amụghị ọwa ofu ka ọ dị ka ọwa abụọ? Ebe Ibutela egolo mbụ? mba. Iji ata akwụla? Ana m abụcharakwa sometimes na Lagos. Ị ga n'ụlọ akwụla ga atụrụ? Mgbe ana m aga ana m ebute n'ụlọ m. Gịnị tọgakwanụ gị ọchị? Onye ohi Otele. Gịnị bụ akwụkwọ tati wedere focus gwa m ihe ngwa gị? Iji ata akwụla? Once in a while. Sometimes ọ na-ahụ sometimes. Ọta nwa banye kwa ụgwọ wee. Ego ole ka ị na-akwa ata akwụla? Mgbe a na-akwụ 50, 60 depending na nwa. Tele Rosanna. Ego eji akwụ ụgwọ isi nwa ga-evuru ga ike ashawo. Ọbata. Listen, don't come here to joke with me. Akwa ị nwere nkịta n'ụlọ gị? Mba, m nkịta. Enwe nkụta. Ego eji akwụ ụgwọ isi nwa ga-ewere aga vuru akwụla bịa demere onwe gị ataga for short time ka wo dey break. Sometimes a na-arahụ onye chọrọ ya na-arahụ ya arahụ. Onye rahụ gị nye ego ole? 50, 60. Ọ depend otu dị nwa dị. Ya were 50 taa anyị 60 taa nye nwaanyị gịnị edina? Gaa taa ya. Iji ata ya with ka without? Wait. Ọlawa ga-ahapụ Otele ya n'ụlọ gị lama like that ye were nke o ji anyụ mamịrị gị ma. O ga-achịkọrọkwa ihe niile o ji wee bịa wee lawa. Ga-enye ya 60, 50. Iji mee short, iji mee day break. Ka o wee dị happy na anamala nwaanyị. Them you gonna where they happy. Ohiji ya onye ndị nụga nga mgbuka nga emeghe mgbuka. Ohiji ya ndị na-atụtụ akpakara. O where they which happy. Ohiji kwa ihu onye na-atụtụ akpakara bịara nga where they which happy. Ọ bụrụ nwanne gị nwaanyị ka a kpọrọ nye ya 60, 50. Taa ya day break akwụ ụgwọ isi ya. Bịara nga be gwa m sị nye gị ya 60, 50. Day break. Egi ga-eji gị akwụ ụgwọ isi nwaanyị gị were enye gị akwa mpi. Onye eriri eri. Ime ọnụ gị like that again ma ajọ gị ma ebira nga be mere m ọnụ. Setiela ọnụ iji aṅụ ara. I were happy. N'ama nke papa ịtaga ihe niile ebutebe gloria. So dị mmadụ ga ihe m ji gwa gị sọ dị mmadụ gị ka nwaanyị na-esefe ahịa mugu 1 mugu 2 mugu 3 mugu 18 taga akụla 50 60. Sit down here, look at me here. Ụlọ ahụ na-eme explode. Ilega anya nga niile. Trump ọbịala n'ime ụlọ nke ibi. Remove your hand from your neck. Chineke agba gị ọkụ. Machi ọbụba.
iji anyụ ma gị na nwaanyị tawa ụmụ nwaanyị ole ka ị tarala ma agụta ngwa ya ọnụ ihe eji wụrụ nkịta onye ọbara nkịta dị n'ahụ ịta eburu akpụla ga ebuba ma ndị ka ị tarala weta atịghị na ha 50 60 ịgụtala isikwe ha ọnụ asịghị demyu nwachi ọbụba nwokorobịa ọbara nkịta dị n'ime genotype gị AS ewu AS blood group gị O positive ọ nọmba gị congrats 0814 080 1672 don't laugh at me buto gị here gara echi ọchụ nwa bingo ọkwa mana ihe mere ya gaba n'ihu akwụkwọ dum yes sir nke adịrị post we Darling Bishop ewede nwa abụọ ikewa ọga ga-ahụ n'isi onwe m Summer Home Doors na business name tara nga bịa takọchiri emeze ịtaga nwa nga ọwụle pụtara ga echi ihe amụ ga ọwụle gbara pụta ga echi ihe amụ gbe ya kamera gị ha mbụ gị bịa ebe a kwe mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ dum apart from TikTok ihe akwụkwọ ndị ọzọ kweba m ga n'iru okay tewe fon a na ga-ebili ọtọ gị lara mazụ ụlọ ka yiri ụlọ ndị Anambra uwe ya Anambra latụkọdị azụ wepụ aka n'akpa gị tọnọ na wow enwere nwanne mpa gị goalkeeper ndị village unu lewe n'anya nga ahụ ga were reverse bịa Nico ole ka iyicha n'ime iyi nika yikwasị ya nika ọzọ panto iyi otu pant with nika na trouser for what ahụ adịghị otu naanị gị yi nika atọ otu pant nwanne ka na trouser otu naanị gị achọla m ga-enwere nwanne mpa gị wụ goalkeeper na village unu elee ihe iji parakwara n'ụdị ike ka emaghị ya were fonu gị aha gị Miracle iwe onye ebe ebe n'Imo ebe na Nwangele lelee anya ebe a ma ị ga-efokọs ya bepụta oge fia not serious you go out from here nne gị na nna gị ọ dị ndụ ma hụ eze gị ka ọ wụ open teeth ka ọ wụ gap teeth weta ya close to screen nga ozuole o ebe isi na anọghịrị anyị
Eji ụmụ ole? Amụbeghị m nwa Bishop. Gịnị ka ị na-arụ? Ana m eke isi. Ka ihe na-aka alaiki n'ime nwoke ya ọ na gị na nwoke nọrọ, ka ihe na-alaiki karịa n'ebe nwoke nọ? Nwoke na-ege mmadụ ntị, nwoke na-ege ntị, nwoke dị attentive. Oke, bụ onye na-egete ihe ọbụla akọrọ ya. Onweghị ọbụla chọrọ na Nwoke na-ege ntị na-awụ akọ akụkọ ntị eburu dị akụkọ akpa ya. Ọ ya wee ige ntị. onye dị reasonable, Bishop. Nwoke na-egete n'akụkọ ele ka ị na-ewe wawo ele ihe mini by reasonable Chineke agba gị ọkụ. Dịkwara ihu onye rụrụ arụ mgbe ọbụla ịbịara ga-abịa ịgwa nwoke na-egete dị reasonable. Ele ụdị nwoke ị chọrọ? Nwoke dị attentive, Bishop. Na-ege ntị na-egete akụkọ ọkwa ya. Yes. Nwoke ntị ele ka nwaanyị chọrọ ihe ọbụla ekwuru ya anụ ya. Alọ gị taa ele ihe ga-eme gị nọtalie na di, ị ga-ahapụ ịpụ na di. Ihe ga-eme m pụọ na di. Enweghị ihe ga-eme gị gaa pụọ na di. Mba. Abụrụ gị ọnụ. Mba. Enwere onye ji aba ka nkịta na famili nne gị na nna gị? Mba. Nne gị na nna gị adị ndụ? Ha dị ndụ. Ị dị afọ ole? Ha dị 28. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? Procurement and Supply Chain Management. Ị gbaala ara mbụ? Mba. Ntamu ọ dị gị n'ime? Mba. Ịhụ nwoke nga ọ gbọta anyụ mamịrị nwere mkpu na-apụ gị n'ọnụ? Mba. Unu ji azụ nkịta? Ele ụdị amụ ị na-alaiki ọwara ụzọ na-ekpe akọwụ gaga ala ogwu ka ọkwe m n'aka m ekweghị n'aka. Gaga n'ogwu. Amụ gaga ala ogwu. Dịka ewu ha bịa ha nọrọ like this akpa ya. Okay. Amụ gaga ala ogwu isi agwọ isi agwọ amụ. Anaghị osiri ike? Mba. Nipụl anaghị ọ nga ka ọ bịara bịa nọrọ ka ọ nọ nga? Ọ na ebe ọ kwesịrị ịnọ. Ele nga ọ bịara bịa nọ gị sị ebe ọ kwesịrị nọ? Ọ nọ nga ka ọ nọ nga nwere ndị ka ha na-anọ nga? Ele nga ka gị nọ? Ọ nọ nga. Anụ ihu bụrụ ara nọ n'ihu ara. Ọ kere mgbawa ọnụ o meele gị mbụ? Mba. I meele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? 3. Kpọwa aha ha. Chukwuebuka. Sent. Chukwuebuka. Sent. Na Emmanuel. Ị ji aṅụ ha amụ? Mba. Ị nyụọla mbụ? Mba. Kedu taịpụ gị? Blood group? O negative. Congrats, kpọọ nọmba gị.
08108412984. Ọkwe mana ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Come on. M gaa n'iru. Kpọọ nọmba gị. 08108 Kwuchie n'okwu n'ike na fonu gị, weta ọnụ gị nso. 08108412984.